Winner, nwa ọgaranya. Emeka na-eme mkpọtụ. Ọnwụ mere eze. Anyekwa fresh, big fresh, big fresh. Alright, Yeah! Na-ekwe na nwanne m nwaanyị. alright. Ka anyị bukọta obu, ka anyị bukọta obu, ka anyị bukọta obu. Jiri nwayọọ. Lọnụ nwayọọ nọ. Jiri Lọnụ nwayọọ. nwayọọ, biko. Ọ Dubai ka ije. Ke ka na-eme? Nna, adịkwa m mma. How are you? Mmadụ m mma. Chedekwa ozugbo ebe ibe gị sa download, gị sa download nke gị ka ị na-aṅụ ya aṅụ n'ọnụ. You say Ah, this guy. Asị ka mefu wina bụ unu. Amadị na ịbata. Dịka bata abata. Yes. Dịka Doing dịka dịka great. Dubai. Nwakazikwa, yes. Yes, Ọ na my Dubai ka ị darling. na-emezi ka ị na-asụ oyibo. Ndị Dubai dị na-asụ oyibo. Onye nwe anyị na Dubai na-asụ oyibo. Ke ka ị Adị mere? m mma, adị m mma. O, Chineke na-emere onwe ya afọ. Abụzụ m nnukwu mmadụ kịta. I see. Nwetakwa m nwa ya arọchi m nke ikpeazụ a ego. Your shoe and suit says it all. Ihe, o kwuru ya all. O nwe mgbe a nọ na ezipụtala gị ụmụazị kirikiri, ụmụazị ụmụ nwaanyị ndị 13 ma 14 ma 15 years. Yes, correct. Anyị na-need fa ndị anụnwa na-arụsị ọrụ. Anyị na-enwe ndị na-alụ nanny, ndị na-alụ house help, ndị na-arụ ma na company, ndị na-alụrụ ndị mmadụ, different kind of jobs there. A na-akwụkwa fa ụgwọ. Most of them are doing well over there. Ndị arịcha ma 16 ma 13 ma 14 15. Ehenụ, ụmụ ndị na-alụ nanny nọ n'ikulu mmadụ nwa, fichesie ụlọ, dozisie ebe niile, ịghọta, ha na-akwụfe ụgwọ. Echekwensị bụ n'ịlụ company ebe anyị mmiri achọrọ ụmụazị echọrọ ịlụ company ndị a. More light. Mana nke bụ eziokwu, ka anyị kwuo eziokwu fresh. Ụmụazị ya na-akpọ si na na na-alụ nanny, ndị Dubai fa na-amụ nwa every week. It's a real estate. A na-amụ nwa every week, isi na mgbe Bịa, bịa, more light. What are you insinuating? Like, ka ife ị na-achọ ịkọwa ka m ya ghọtasịgodi. gụọ nwaanyị ezigbo Chineke gị eziokwu na ashawo ashawo ka ndị a na-agba kụchara ya. Ah, ashawo ị na-akpọ ị na-akpọ. More light, isi gịnị? Ah, ashawo. Anyị na-apụ ala. Onye na-akpịrị nkata? Onwe na-eme gị n'isi? Ewu, onye na-akpịrị nkata? Marcus! Nwanne. Ebee ka onye ala si wee bata? Come on. Ebee ka onye ala si wee bịa ebe a? Marcus, onye kpọtara iji ọta? Onwe Ka onye mepelie gate? na-akpịrị ya nkata ọbụwa mba. Jụgodu na ife o mee. More light. Ọ ga ka ehi. Ka ị gwa ya. Achọta m gị ịmụ ọfụma na adị m achọ nsogbu nwebe na-akpịrị ya nkata ebe a obere oge otu mkpu nkata. Gị na-akpanyere m nkata? Ka ị gwara ya. O nwere ihe ngwari ya chaa chaa, nwanne m. God Ịmụ have ọfụma. mercy Ụdị upon us. nkata ị na-akpanyere More light, m ama ugbu a? gị, ka ị O gwara nwere ya. ihe ngwari ya. Ka ị gwara ya. O nwere. This guy si mụ na m na-eme prostitution n'obodo oyibo. Ọ bụrụ ya, ọ bụrụ ya, ọ bụrụ ya. Ya bụ ọmụmụ ọmụmụ agba. Adanne, butuo, butuo, ama mbe ya. Adanne, butuo. Butuo, butuo, ama mbe ya. Ama mbe ya, ama nwanne. Na-agagharị na village. Nwanne, butuo, butuo. Ama m ama m ama mbe ya. Butuo. Adanne, butuo, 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 butuo. If more light, more light ga-anụ from me. Nancy, ketika ketika nsogbu dị, nsogbu dị, nsogbu dị. Ọ gịnị? Bịa, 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 biko, ka anyị mara ife ya eme. Nancy, Kedu ya? onwe ndị na-abịa ọgụ na ya dị kịta. Ọgụ? Onwe ndị na-abịa ọgụ. Ọ gịnị meziri? Ọgụ na gịnị meziri? Onwelo ndị be wi na ndị aji ego, ndị alụ ụlọ ebe. Ha nnukwu nọ na mgbago ebe. Onwe nwanne nwaanyị nke anụ Dubai. Nke abata. Nke nwaanyị anọ Dubai. Wee wee jee onwe ebe m nọ, ndị mmadụ na-ekwu na na-achọ ka dị gị na-agwa na Dubai na ọ na-eme ọkpọpụ kịrịkịrị ụmụazị 14 13 years na obodo oyibo, ndị aje na-agba achọwo, onye gbaju achọwo, onye setụrụ ọnya. Anọ ebe ahụ bụsị ndị mmadụ na-ekwu ya amama nje ka ọ dị asịrị sị na ọmụ akwurie ndị a na-achụgharị m ka ti m ihe. You are a criminal. Esi na ọ bụrụ gị gwara ya. Ọ bụrụ gị gwara ya. Ee, biko, ihe na-ekwu bụ ndị abịta, biko, ka kwuolu m ọnụ m o gbachitere m, gbachitere m. Agbara m nkịtị ọ na ndị Igbo so gba Nnamdi Kanu nkịtị. Ogbugbu ndị Hausa, ndị Hausa na-agbachite ndị bandit. Eziokwu. A na-ekwu Eziokwu. abịa ka nna. Tietika. Bịa, bịa, bịa. Nsogbu adịrọ. Ị na-anụ nke m na-ekwu kịta? Ọkwa ife onye a, ihe niile okwu kịta bụ asị ya nwa bụ ihe kwuru. Ihe o kwuru. More light. Ịchọkwa ka nwa ya nwụọ. Mmegbu onye ahụ. Onye a bụ ihe kwuru na Kedu ya? Kedu? Ọ gịnị? Kedu ihe na-eme? Kedu ihe na-eme? Kedu ya? Chalu, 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 chalu. Ọ gịnị? Kedu ya? Kedu ihe na-eme, nwanne m? Ọ gịnị? Ọ gịnị? Kedu ihe na-eme? Chalu, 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 kwuluo, kwuluo. Ọ gịnị? Ka ihe na-eme? Kedu ihe ọ kedu ihe ọ nwanne m ọ gịnị? More light. Eh? Yeah, yeah. Teba. Chalụ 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 wetu obi wetu obi. Nwanne. Kedu ihe na-eme? Kedu ihe na-eme? Kedu ihe na-eme? Kedu ihe ọ? Cool down, cool down. Kedu ihe na-eme? Hello, sir. This man came to my house wee mepee ọnụ wee sị m that na na-eme prostitution in Dubai. I'm even taking little little kids to Dubai for prostitution. Chalụ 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 nwanne m cool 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 down. Chalụ wetu obi wetu Ọ obi. bụrụ na ama m na ya m efe ka m Chalụ kwuo onye chalụ a chalụ onye onye a bụ nwanne m ka ọ bụ. Nwanne m ka ọ bụ ama m ka o si eme. Onye a kịta na ọ bụrụ ọ bụrụ ọ bụrụ na ọ na-eme ọfụma o kwesịrị ịbụ comedy. Comedy ka o kwesịrị ịdị na-eme na ọ ghọtara onwe ọ mara ihe ọ na-eme. Biko biko gbaya ya ọ ka o si akọ ọ ka o si akọ nwanne biko biko wetuo n'obi ozugbo na ozugbo unu ewe n'iwe biko Abụ m onye njakịrị. ozugbo wetuo obi ozugbo nne Abụ ozugbo abụ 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 m onye njakịrị. Abụ abụ m onye njakịrị. Maka nke ọga nji. ozugbo nne ozugbo Maka nne nju aka- gbaghalụ na biko Aka m ịgwago onye m bụ n'obodo a. Biko. More light. biko ji maka m ji maka m biko nu ji maka m gbaghalụ biko nne ozugbo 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 Shift, please. ozugbo ozugbo biko Nyefe. biko Biko biko. biko o agwa oge ọbụla ikotere m ikote okwu na ya adị ọzọ ikote okwu na ya mma tụpụrụ ya ọnụ o oge ọbụla ị na-ekwegharị okwu na-achọgharị so okwu Biko biko. nne biko gbaalụ nwanne. o gbaalụ na o ozugbo gbaalụ na o Biko wetu biko. obi o o ozugbo biko Oh, you cannot Don't touch me. ozugbo Ọ maka na egwu na ọ maka na egwu na achawa ịmasị na na ọ bụ ọ bụ na nkwụsị na nọ na la nkịta ya ọ bụzi biko biko aka madụrụ ọzọkwa ya Is your brother? Go for beat.